Ndị ụlọ omeiwu nke Anambra Steeti ekwekọrịtago ma na-ekele Gọvanọ Chukwuma Soludo maka ọlụ okporo ụzọ ọ na-alụ, ma ndị ọ na-arụgharị, ọkachasị ndị si Nkwọ, Nkwọ to Nkwọ Road wee pụọ Igwe Orizu Road, ma hụ na arụchara Edo Eze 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 Nwezi Road dị na Nnewi. Onye na-anọchite anya Nnewi North Constituency, Honorable Augustine Ike, oge ọ na-ekwu ya bụ okwu, ee kwupụtara na n'iso na usoro Gọvanọ Chukwuma Soludo na-eli ezi olileanya o nwere ime ka Anambra Steeti magbuo onwe ya, o nyere nnọọ ntụziaka ee kilomita dị 621.69 nke arụchagoro kilomita 316 wee wụọ ya kolota kamgbe ọnwa Nọvemba 2024. Mana Echigbata wetara anyị akụkọ a. Dịka Honorable Ike si kọwaa, Gọvanọ Soludo n'ọgbakọ ndị isi steeti a nyegara ụzọ nke si Nkwọ gaba Nkwọ, ụzọ Igwe Orizu nke dị na Nnewi, nakwa ime ụzọ abụọ esi Agụlụ gaba Nnewi ma banyekwe Ọkịja, ya nakwa ịrụsị ya bụ ụzọ nke Edo Ezemewi bụ nke nọbụ n'ọnọdụ ihe mberede n'oge gara aga. Ka ọ na-akwado ya bụ okwu, onye na-anọchite anya Ihiala 2, Honorable Golden Ilo, nakwa ogbo ya nke Orumba South, Injinia Emma Nwafọ, nakwa Honorable Bernard Udemezue na-anọchite anya Ayamelụm kenekwere Gọvanọ Soludo maka ọrụ okporo ụzọ niile ọ na-arụ na ọchịchị ime obodo 21 dị na steeti a. Okwupụta okwu ụlọ omeiwu steeti a, Right Honorable Somtochukwu Udeze, onye nọ n'isi ya bụ ọgbakọ, kenere Honorable Ike maka iwepụta ya bụ atụmatụ.